Ise. Na-ekelezi nna m nnụ Ogidi, onye amụ m Ogidi, esi m na ọ ya-adụrụ gị mma o. Ise. Na-ekelezi nnukwu di m. Chinenye. Na-ekelekwa Amara bụ Uju Udozi mmụọ, Chief of Organizer Afịa Ọlụ Nnewi. Ụzụ ọmụ nwa. Ọ ya-adụrụ gị mma o. Tụrụ ụzụ ọmụ nwa. Ụzọ akpụ nwa. Aha. Na-ekelekwazi onye isi, ekelere m onye isi Nnewi, onye isi Nnewi sọji egwu a sị m na ọ ya-adụrụ ya mma o. Ise. Na-ekelezi onye ọra nọ ebe a n'ọnụ ka onye chi ya. Kele vinu mgbọọlụ, vinu mgbọọlụ. Na-ekele ji bụ mmanụ nwanne m. Ah, nwunye. Thank Ndị aka mmiri, anyị na-asị ụlọ taa, daalụnụ. Ee, daalụnụ, daalụnụ. Aka mmiri community nọrọ iche bụ oge nke ahụ, oge ha ji akwado ụmụ oge. Daalụnụ, na-emebi anyị bụ abụ, na-emebi ha, daalụnụ. Anyị Bongo community, anyị na-ekene ụnụ, anyị na-ekene ụnụ. Ịnyịnya Bongo community nọnụ. Ibe dị n'obi eze. Adamu n'obi, adịghị ọka. Kedu ndị mayor of Nnewi? Ndị ọzọ ya, onye mara nke o ji ya ha. Ọ na-adị mma na-ekwu ekwu a na-eme ma ha adị mma na-ekwu ekwu a na-adị dị ike. Ka a mara mma ya bụ nke bụ oke. Egwuregwu ka anyị na-egwu, egwu ọnwa ka anyị pụtara. Nwanne ma nwanne ya. Ọnụ ka anyị na-ekwugharị. N'ụlọ ọnwa. Kedu chairman nzukọ ọra? DJ. Oge na-agbacha Agụ and Umudim. Onye Agụ ya meriri. Congratulations. Going by Umudim. Ụlọ akọrọbịa na-arụ ọrụ. Na-akụ n'aka, na-akụ n'aka, na-akụ n'aka. Maka onye na-egwu. Ụlọ ọrụ Eji m nwa nwoke. Onye na platform ọ na-akpọ ya ọsị mmanụ. Ngwa ha na-eji onye na platform ọsọ ọsị mmanụ esi ya. Na ha na-eji ego ahụ onye mere. Ama ọgbọ ọgwụna, ọgbọ obiena. Ha? Yawa, daalụ. Thank you, sir. All right. Onye agbara ji nwayọọ ga-ekwe. Ya na-emekwara gị ọma n'ezi. Powerful DJ. DJ go. Gbaziere m nke a ka edobe nke a. Nke a nke ọga. Ọ bụrụ ego okwu chebe. Ee, ka ga-esi nna m okwu. Doje dị edo maka ụzọ gị akụ. Ọka Mgbada. Ife anyị na-ayọkarịcha youth Nnewi nwoke, anyị gbaba mbọ do industrials, fụ onwe anyị n'anya, na-emekọsị ife ọnụ. O so na ife anyị ji wee tinye ego, tinye time na football, maka na football wụ ife na-ebukọrịkacha mmadụ na ibe. So n'afọ a, Igwe Nnewi, Obi Uluago, Obi Umudim na Obi Nnewi na nzukọ ọra Nnewi zuru ezu, the president, the vice president na ha ncha niile, anyị na hand this trophy over to you n'afa nke nna na nke ọkpara na nke mmụọ nsọ. Ndị ọrụ agụ unu kenezie, kene ndị obi unu kenezie. Onye isi ụmụ nwaanyị Nnewi kpọrọ ụmụ nwaanyị Nnewi ji ndị win volleyball competition atụrụ taa bịa. Anyị na-anabata the chairman of Osu, chairman Nnewi North Local Government. Chairman, Metros Properties, the one and only first and gated estates, na Anambra State, there you are. Colonel Osigwe, another online, spokesperson, Innocent Grow. Corporate Health Communications, Innocent Grow, nnukwu mmadụ, ọgaranya ndewo. Colonel, no, you are voice of Nigeria. Welcome. Nnayogo. Nnayogo. That is it. M jere sị na ya sị, ahụhụ nzukọ ọra na-agba ọrụ.